I am with the leak stop all this emotional talk based show. Some of us who may play, but more than after no we can things is where go wrong. If a lot of our people or some of our people have turned on social media, the next thing they gonna know, oh, Emily Lionaya, oh, Enyele nna nna anyị for 20 pounds. Oh, Emily abandon property na Port Harcourt, anọkachara ndị Igbo property fa. Oh, no ndị Yoruba bụ problem anyị. Oh, no ndị Fulani bụ problem anyị. Oh, no ndị Hausa bụ problem anyị. Oh, na every part of Nigeria or every tribe in Nigeria hating ndị Igbo. Can we just stop all this emotionally talk-based show? Anytime ọ bụ na onwe ka things si wee ma na Nigeria, if ndị be anyị even if we pray this emotional talk. Let me tell you something that you don't know. You can never live in your past. Past is past. It's history. It's part of us. It's undisputable. It's undeniable. Anything concerning any event, this part of the world, Nigeria. You know, if it's part and the parcel of our journey as a race. Biafran issue is our history. That is why I'm put ebe a na m agwa gị ya. Isis na ndị mmadụ fakwụsịzi ya ịkọ maka ihe gbasara Biafra because of our history ka ọ bụ. But if it's for all this emotionally talk based show ga-abụ onwe ife mene the be anyị ebidokwe na refreeze ife niile afọ. Ị na-ekwu ya ka ebidokwe n'isi bebe akwa instead of thinking on how to move forward. Let me tell you something that you don't know here. Every part of this country called Nigeria is breeding. Be it Hausa, be it Fulani, be it Efiki, be it Ijo, be it Chakri, be it Bini, be it Yoruba. How many students are not Pugoketa recently? How many Igbo people they involved in here? Do you understand? Ugo ọbụna a na-emere anyị nke a eme anyị nke ọzọ. Ka m gwa gị ife na-eme na Nigeria na affect everybody. Do you understand me? Ka anyị kwubeke n'okwu a n'Igbo a. Can we start facing the reality? Start looking things critically. Wee mara ebe anyị na-aga. Kedu ihe bụ our problem? Nigeria anụ anyị na-ekwudo okwu ebe our problem. Are you aware that some of your brothers ji license or well? Go and ask question. There is some reason ọ ga-abụ sometimes focus some of our people si address issue. Ana m efe n'isi. Now, actually, start to go with some of our governors because so on tell na gonna about chọpụta ebe problem anyị si. Ka anyị ga-solve onwe. Failure to mụ na gana abụọ ibido kwubete security kuri na this country called Nigeria, we will never find where our problem is. Ojus Okaro was once a governor. Now one state in Igbo Abia state for good 8 years on another allocation. Get transformation o wetere na-abịa. Followed by Theodi Hodge. Okezi ikpeazụ before wee nwee LSUT. Mmadụ na-ata mkpọrọ ya afa kịta spend the 24 good years. Fa abụ ndị Kafanchan, fa abụ ndị Damaturu, ka fa abụ ndị Yoruba. Hope Uzodimma bụ governor of Imo State. Hope abụ onye Sokoto. I'm asking. Charlie Nwambafọ bụ governor of Anambra State. Charlie abụ onye Ijo ka Charlie abụ onye Kafanchan. Kedafia, o nwere any governor nọ na South East ya bụ onye ọbịa. O nwere any senator, o nwere any House of Representative, o nwere onye any igwe bụ onye ọbịa na ala Igbo. Ejiri eme amara m ebe nsogbu nwete this mindset of na ndị Igbo politician or ndị Igbo governors na fa bụ servant to ndị Nigeria na fa na-agba odibo. Who told you people this? The same ikike governor gị nwe ka governor Delta
governor Edo, governor other part of the country, the same constitution na control fancha niile. Now let me tell you something. President Tinubu nyere governors niile nọ na Nigeria the power to build power plant. Ka mụ na gị na-abụ bido inwe steady electricity. Did your governor do anything about that? Problem of us bụ ndị Igbo anyị achọbere ịghọta that na ife mere anyị bụ na anyị gbasasara agbasasị. Look at anyị Igbo today. Onwere ife na-eme na Imo State today, onye Anambra State dị less concerned about that. Ife na-eme onye Ebonyi, onye Imo State ya chọrọ ịma. Ihe onye Abịa na-agabiga ada abodo onye Imo. Ihe onye Imo na-agabiga ada abodo onye Anambra. Ife onye Enugu na-abodo ada abodo onye Ebonyi. So how are we going to move forward? Look at the insecurity that is facing us. In agwa that no bụ that na ndị Igbo dịka ukwu azịza na ya ma stop insecurity na-eme na Igbo. Every time anyị na-achọ ebe anyị ga-ejide aka na-achọ ndị anyị ga-ebrem. Why? Problem of anyị Igbo bụ Igbo elite. M ga-apụta ebe a na-agụ and I know my reasons. Apụkwa all these people they were friends to all these our billionaires and our elite. Ka m gwa gị, ọ bụ that na gị na enyi elite na-adị na mma, edekwala against if all like gị na ya na-abụ enwe issue or ife na-eme na Igbo. That is why so many of our billionaires are the Igbo and their servant ji wee kwụọ ọnụ fanga. Because of okwu, it means that na gị na that ya elite or gị na that ya billionaire anụlụs na the same ship. Ka anyị bido hold wegodu leaders anyị accountable. Afụbela m any day any governor nọ na Igbo pụta say that na federal government hold the allocation. Are you aware na some state na Igbo bụ oil producing state? Kedu maka our internal revenue? Ọ bụ federal government na control anyị? Why don't we start telling ourselves the truth and leave all this emotional talk show anyị na-eme na social media? Ị na-apụta agwa m na onye gọvanọ Anambra State, gọvanọ Imo State bụ odibo ka ọ na-agba. Akarịgo m na-ege that kind of garbage. A governor Anambra State is today, a governor Imo State, or any governor na Igbo today, fanching a feel that na ha transform one Igbo is not a rocket science. I'm just being honest with you. If you like, it make una keep on jumping up and down, believing all this emotional talk show. Believe oh, I hate it again. Oh, I like it again. Ndi where we your problem. Ndi ani na pa for our problem. Senator na-represent gị, ịmara na o nwere ife ọ na-eweta. Kedu ife o ji alụlụ gị? Gọvanọ gị allocation ahụ anatagodo anata. Kedu ife o ji alụlụ gị? Are you aware na ụmụnne m na gị na-abụ nwechara contract na Nigeria n'ifefe na-alụ? Are you aware na some of our billionaires ji chọọ license or well? Ichere ọ maka gị nkafe ijiri ekwu okwu. Every part of this country called Nigeria is breathing. Not only on the Igbo. Enough of all this emotional talk show. Gabu mkwala ife mene. Onye ọbụla agbapụta emerila anyị na-aga eji wele emegbu anyị. Ndị Hausa ji wee bụ problem, ndị Yoruba ji wee bụ problem. Anyị lapụzi na-atakụrụ ebe anyị suppose na-atakụrụ. Ọ bụ that na anyị kwubere okwu maka Nnamdi Kanu. Na so many of them nkịta ifuru na-ekwu okwu. Lend about their platform. Nnamdi Kanu will not be sentenced. Mana kịta o meela, onye ọbụla echetana, onye ọbụla edetena n'ụla, ọchago unu baa n'anya. Mana oge anyị na-ekwu, nọ Igbo elite anya na politicians suppose ijebe ije, jisibe iji ike maka political solution. Unu say that na anyị na-achọ ịghakọsị ndị Igbo isi ọnụ ka anyị bidokwe n'usoro onwe anyị ọgụ.